Akwụkwọ nke Jọn, isi nke 9. Mgbe ọ na-agafe, ọ hụrụ otu nwoke kpuru ìsì site n'ọmụmụ. Ndị na-eso ụzọ ya jụrụ ya, sị, “Onye ozizi, onye mehiere, nwoke a ma ọ bụ ndị mụrụ ya? Nke mere ka mmụọ ya kpuru ìsì?” Yeshua zara sị, “Ọ bụghị onye a ma ọ bụ ndị mụrụ ya mere mmehie, kama ka e wee kpughee ọrụ Chineke n'ahụ ya. Aghaghị m ịrụ ọrụ nke onye zitere m. Mgbe ehihie dị, abalị na-abịa, mgbe onye ọbụla na-apụghị ịrụ ọrụ. Ogologo oge m nọ n'ụwa, abụ m ìhè nke ụwa.” Ozugbo o kwuru okwu, o gbusara ọnụ mmiri n'ala, gbọọ ụrọ, teekwa anya ndị ìsì ahụ ụrọ, wee sị ya, “Gaa saa ahụ n'olulu mmiri Siloam,” nke n'ụzọ a na-akọwa pụtara “ezitere.” Ndị agbata obi na ndị hụrụ ya ma ọ bụ mgbe o kpuru ìsì sịrị, “Ọ bụghị onye a nọdụrụ ala ma rịọ onyinye.” Ụfọdụ sịrị, “Ọ bụ ya.” Ndị ọzọ sịrị, “Ọ dị ka ya.” Ma ya onwe ya sịrị, “Ọ bụ m.” Ya mere ha sịrị ya, “Olee otu anya gị si meghee?” Ọ zara sị, “Onye a na-akpọ Yeshua mere ụrọ ma tee anya m mmanụ wee sị m, ‘Gaa n'olulu mmiri Siloam wee bịa, saa onwe gị.’ M wee gaa saa ahụ m hụkwa ụzọ.” Ha wee sị ya, “Ebee ka ọ dị?” Ọ zara, “Amaghị m.” Ha kpọtara onye ahụ kpuru ìsì n'ihu ndị Farisii. Ọ bụ ụbọchị izu ike ka Yeshua ji ụrọ mee ka anya ya dị ọcha. Ndị Farisii wee jụọ ya otu o si hụ ụzọ. Ọ sịrị ha, “O tinyere ụrọ n'anya m, m wee saa ya hụkwa ụzọ.” Ụfọdụ ndị Farisii wee sị, “Onye a esighị n'aka Chineke, n'ihi na ọ naghị edebe ụbọchị izu ike.” Ndị ọzọ wee sị, “Olee otu onye mmehie ga-esi mee ihe ebube dị otu a?” Ha wee jụọ onyeisi ọzọ, nwoke ahụ, “Gịnị ka ị na-ekwu maka ya? N'ihi na o meghere anya gị.” Ha wee sị, “Ọ bụ onye amụma.” Mgbe ahụ ndị akaebe ahụ hụrụ ya ahụghị ya, onye kpuru ìsì, ma hụ ụzọ. Ruo mgbe ha kpọrọ ndị mụrụ onye ahụ hụrụ ụzọ, ha jụrụ ya sị, “Ọ bụ nwa unu nwoke a onye unu na-asị na a mụrụ ya n'ìsì? Olee otu o si hụ ụzọ ugbu a?” Ndị mụrụ ya zara ha sị, “Anyị maara na nke a bụ nwa anyị nwoke, na a mụrụ ya n'ìsì, ma anyị amaghị otu o si hụ ụzọ ugbu a, ma ọ bụ onye meghere anya ya. Anyị amaghị, ọ dịlarị agadi. Jụọ ya, ọ ga-aza n'onwe ya.” Ndị mụrụ ya kwuru okwu ndị a n'ihi na ha tụrụ ndị ajọ omume egwu, n'ihi na ndị ajọ omume ekpebiela na ọ bụrụ na onye ọbụla ekwupụta na ọ bụ Yeshua, a ga-achụpụ ya n'ụlọ nzukọ. Ya mere ndị mụrụ ya sịrị, “O toruola, jụọ ya.” Ha wee kpọọ nwoke ahụ kpuru ìsì ọzọ wee sị ya, “Nye Chineke otuto. Anyị maara na nwoke a bụ onye mmehie.” Ọ zara sị, “Amaghị m ma ọ bụ onye mmehie ma ọ bụ na ọ bụghị. Otu ihe m maara bụ na m kpuru ìsì. Ugbu a m na-ahụ ụzọ.” Ha wee sị ya ọzọ, “Gịnị ka o mere gị? Olee otu o si meghee gị anya?” Ọ zara ha sị, “Agwala m unu, unu anụbeghịkwa. Gịnị mere unu ji chọọ ịnụ ya ọzọ? Unu chọkwara ịbụ ndị na-eso ụzọ ya?” Ha wee kpọọ ya ọzọ sị ya, “Bụrụnụ onye na-eso ụzọ ya. Anyị bụ ndị na-eso ụzọ ya, ndị na-eso ụzọ Mozis. Anyị maara na Chineke gwara Mozis okwu, mana anyị amaghị onye ebe o si bịa.” Nwoke ahụ zara sị ha, “N'ezie, ọ bụ ihe dị ebube na unu amaghị ebe o si.
mana o meghere anya m. Ugbu a anyị maara na Chineke anaghị ege ndị mmehie ntị, mana ọ bụrụ na onye ọbụla bụ onye na-efe Chineke ma na-eme uche ya, ọ na-ege ya ntị. Kemgbe ụwa malitere, anụtụbeghị onye ọbụla onye meghere anya onye kpuru ìsì. A sị na nwoke a esighị n'ebe Chineke nọ, ọ garaghị eme ihe ọbụla. Ha zara sị ya, ị na-eme mmehie nke ukwuu ma na-akụziri ndị ọzọ ihe. Ha wee chụpụ ya. Yeshua nụrụ na ha achụpụla ya wee hụ ya sị ya, ị kwere na Ọkpara Chineke? Ọ zara sị, onye ka ọ bụ, Onyenwe anyị, ka m wee kwere na ya? Yeshua wee sị ya, ị hụla ya, ọ bụkwa ya na-agwa gị okwu. Nwoke ahụ wee sị, Onyenwe anyị, abịarula m nso wee fee ya ofufe. Yeshua wee sị, abịara m ikpe ikpe n'ụwa a, ka ndị na-anaghị ahụ ụzọ wee hụ ụzọ, ka ndị na-ahụ ụzọ wee mee ka ha kpuo ìsì. Ụfọdụ n'ime ndị Farisii ndị ya na ha nọ nụrụ ihe ndị a wee sị ya, anyị bụkwa ndị ìsì. Yeshua sịrị ha, ọ bụrụ na unu bụ ndị ìsì, unu agaraghị emehie, mana ugbu a unu na-asị, anyị na-ahụ ụzọ, ya mere mmehie unu na-adịgide.